traditional marriage between Chinelo Chikezie Ezenweke Chinelo. Ịmanasị na a na-ero nkịta akọrọ a na-egosi ya n'anya ka ọ rapụ iche na mbọ ka a na-apụ ya. Ị ga-ewere na microphone ọ instruction ka ị na-enye ya n'ife oche ka ime o mebeghị before maka na ụtọ gị na-ene ewe gị na-ene ọ ife kwuru ka a na-eme ọ dịrịzi anya mara n'ihe ọ na-eji ime maka onwe ike esi otu a bunye mmanya obunye mmụọ na mmụọ na-achọ mmanya nna aṅụ. DJ, let's go. Hey, this is the Sachi. Hand the bag to somebody. Chikezie Nnewichi. Nnewi. Sachi for. Adade Roma de Goshi Moto. Original. Odogu na ndi azo. Odimodu no ye. Hey. Esibo. Owo zo tabi anta mabonye ko. Odimodu ko ada. Ada ye bora mo ke na ya chie mi achiye. Pele kwa lo la kwa bi mi na wo. Chinelo biene. Ebe to chelu ko to onye to chelu ko de aboso. When did you? E wo onye na akotu ya. When did you? Chinelo, no guy, what is this? Chinelo ngwa gị na nwunye gị menata ogodo gị na ise bụ ali tukwuru anyị ịchọkwa ise bụrụ ka ndị a na-afụ anya na ndị anaghị afụ anyị nwee ike goziri dadi ngwa kpelu ha ekpere.
Can somebody say amen? Chelo Chinelo. So prayer point here got ebe na nna anyị ofogolo ndị aka ahụ na osigi na okuru ana 10. Na ị ga-afụ ihe na-arịgharị ka agwọ. Gaa makwara magbuo agwọ egbuo gị were agwọ achọba ebe ọnụ ya dị. Na ịchọta ọnụ agwọ were ọgwụ atinye ọnụ ya. Before 2 months ni ga-ebido kụsịba ọnụ mmiri. Ejima nwoke ịtọ nwaanyị na-abọfu nwoke ọwụ ya ka ọ nọwụ ya. Ana akụkọ keta gbagoro onye ga-egote. DJ Chinelo. Before I got away with all go by selling Dion by any blues. Then they gonna do blues, just a calm song. Or the Chinelo Chikezie. Oh, the days who made the moko. Chichi no the weka wa very again. Na briba, who make a name, get a name. I had it. You're my melon. Hey, did you hear that? My sweet baby. Oh my God. The one will make my heart go to. Yeah, Chinelo again. Okay, no come. See, I promise. Oh, get it. You go try. Oh, get it. Oh, get it. When you give me so. Chichi, Papa, I can tell you about it. The queen will own my heart. What you must say? I can tell you about it. The essence of my life. Remember, God Almighty, I'm joined together. No one should put asunder. Chinelo will only be on here for 5 minutes. You said you feel like you're making it one in Nnewi. Chichi, I pay a lipstick and on, pay an on. Chichi, go your video, boy. You know, your video, I got like that. May you follow you? Watch it, when you make a solo, go you away. And we're getting an answer. Oh my God. Oh my God. BrainPower in the sea. Watch you kiss your wife. That's what you do. You kiss your wife. You're so amazing, baby. I have to say it twice. This love you give me so. Just dance with it yourself. All of us I was a general dance. The queen went on. I feel like it. Oh my God. Thank you, sir. That's it. I love that discussion. So no more you nada. Ewo yo somewhere. Achalugo mwanya. Adaneri kwa. Enalia. Asamwa. Chinelo hopo mwa Chinelo Chikezie. Chamwa. Mama yiri gulo. Efu. Mwanya oma. Wachi wo ga hamelo ya ho. Ugo mwanya. Ugo ese. Oledom. Odara micham. Odara nka so go we. Miri mam. Ogo obaram. Mighty. Is the mighty you see am. Chango tanja chomma. Osenso kana. Asoga sing. Oriakum. Ofediche. Ola DJ. Ora ndị be anyị ọ na-eme ka ọ na-adị eme ọ bụ na ị ma na ịlọ ọvụrụ obere siri mwe ị na-akụrụ ha aka ka ị na-ewu ichi ha goro maka onye ọbụla bụ ihe ọma bịa ebe a n'ụbọchị taa n'isi mmadụ na-aba ihe ọma ga-esi ya wee na n'aha Jizọs emetụkwana fe ego na-arụ na-atọgbụ ya naanị ma ọ na-aga n'elu. The video man, cameraman is ever ready to capture you. I'm saying this.
Happy nigga. I am DJ Ability. The CEO of BrainPower, professional media, professional blogger, in a real creation motor. Event blogger. My princess, my princess. You're eating money like tomorrow, not there. You don't make me mess up. Is outside. Is outside. But I told my father I'm gonna have and then I took to go Chelgo. When you did you know got to that's the mother just say go got to. Oh, just stay around, okay? Okay, Kunie, Ogino, Odokuna Beja, Bigga. How you there? Hey. Ability, they are so. It is dancing time and appreciation time. Hey! Odoguna Beja na Paliene. Odoguna Beja na Paliene. DJ Neke ne kwa Odoguna Beja. That's all. My brains. Okulota wotoma. Elewe. Abadi active 247 in my life. Abadi active 247 if you Abadi you do 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Mighty is a mighty. The talent. Bigger. Chinelo Daddy Dalo.
trendybeats.com. Mama Chinelo. Mama Chinelo na eliga na 1,000. Chief ekele gị. Daalụ. If I come here, I show you go carry my to my prison. Girl, this your back in a handset. Come make you spend on my house right there. Say this your body in a project. I want back and me she home. Carry calamity home. Me I want trouble like I'm gonna see Maradona. See Maradona. She won't give me corner. She won't give me corner. See Maradona. See Maradona. She won't let me corner. Give me from Conqueror, the champion, the lion is here. Chikezie. Make a G collect. Why the day they give me hot to be up and they get the back. Want to bum why you get on come. That's why I get back. I don't want the gun.
Abujidalo. Stop touch, what's up you? No, go do that. Man, that matters a lot. But should have prayer. Even in a back two. Daddy, God bless you. My friends, I'm CEO. Investment. Support to you professor. You professor. Thank you, sir. Achina Piotona, CEO. Even if you are going to send the mother of Achina, Thank you, boss. You cannot stop a movie train. My money get money, it's just any matter of ability. After this track.
Queen nọdụgo na o ka enwe ike receive ihe a. O ke receive ihe a ka ọ Biko ancha ahụ abụọ gọ ugbu a dịka unu dere n'akwụkwọ egwu na-abọsa enyi ọnya dị ihe a ewetara ụnụ o dere ụnụ ngwa down anyị nabatana ya hold down. ụmụnna kọwalụ nọọ ife a gwara ụnụ ka unu mere ofu egwu ka a kwubu mana ụnụ bịara akpụrụ ịbụa. Daalụ nụrụ nne nke achalụ ha sizi na mbọsị anyị eme amara m ụzọ ọgụ n'ozi efi ka ha ga-akpọ ya ụlọ ọwụ ya ka ọ na ọwụ ya ọfụla ability. Okay. Solid ritualist ije na Nnewi chairman ụlọ na nke Concord na-ata n'eri. Because Chikezie of Nnewichi want to make sure on the wedding day. Want to make sure. Chinelo make phone and apply. Our phone maluma. Manam dati batara n'ime ndị a ga-eme afọ na ọma mma karịa ka ọ dị ugbu a. Chifo n'ụtụtụ iwere kom. Ịma ọlụghị. My honorable. Bufonzi electrical. Have your rest now. Ka ime ihe dị n'ego ọfọ. Maka nke a isi akpọrọ afa wee kwaba okwu. Ngozi ka anyị chọrọ ibu ndị ọgọ anyị si otu aka wee bịa. Ndị si Achina. Fụ nwanne anyị nwaanyị si n'ife masịrị ya. Ezi Achina, Ezenweke family. Anyị na-asị nnọọ n'aha Jizọs. Okwu ogere family. Ha ncha ma ogbuo ma ife niile ebe a community. Ha ncha zuru ezu ebe a. So anyị na-asị ka ọ dịrị ụnụ mma n'aha Jizọs. Anyị ewere microphone nye ofu nwanne anyị. O were
na-afọ ebe awụ ozugbo anya bụ onye me nwa anyị ọnwụte naanị ezigbo nwa dị a nwa abụọ mụtọ nke izu ọya agba awụ ozugbo mmụọ nke bụ ozugbo nke dị ozugbo kwara amụ na-azụ ụkwụ ozugbo ka ozugbo na ajụ mmadụ ma ebe ụzọ ụzọ ndị obodo ndị abụọ anyị bịa asụrụ onye ọzọ bịara ebe bịa na-abụ ihe na ọbụla dị onye ọbụla dị onye ibe eji ikwu mmadụ aka n'ihu onye elu nke mmadụ